Ụtụtụ ọmanụ ụmụ ọdịnala Igbo, aka m bụkwa onye nke gị Eze-Ana Ugochi tubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu Odinana temple nke dị na oraifite. Anyị na-agba afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. Nke ọma ka merụ nwoke merụ nwanyị. Ejego m na temple gba ọfọ dị iche iche, kwubie okwu n'isi ndị enyi m niile, ndị enyi anyị, ndị na-eburu mmụọ anyị ji arụ ọrụ anụ na temple, ndị anyị na-alụ ọrụ mmụọ dị iche iche. Kwubikwazi okwu n'isi ndị na-aga ọfọ for 21 days kwuru ka agọba. Agụkwazịrị m ọfọ n'isi ndị niile na-abụ ha na-eche ihe onyonyo anyị atụsara ya ndị ọzọ. A sị nke ọma ka mere ụlọ niile. A sị m na anyị ga-adị ka echi na echi adị agwụ agwụ. A sị m ihe anyị ga-eribịa ihe eri anyị bịakwana. A sị m na anyị ga-azụ ka afịa ya ma ana ka afịa. A sị m na igbo n'ihu na anyị ga-ebute mma, igbo na-aza ebute mma, igbo n'aka nna ya ebute mma, igbo n'aka ịkpa ebute mma. A sị m na onye chụgbara anyị ga-adarịrị. A sị m na akakaka anyị amaghị, jijiji anyị amaghị. A sị m onye fụrụ anyị lụta nwa ya nwụrụ anwụ, ọzọ ya anwụ. A sị m ebe bere ugo bere nkesị ibi ebe na ya gosi ebe ọ ya ebe. Ọ bụrụ na o gosiri ebe ọ ya ebe, kụkwa ya. A sị m onye siri ihe anyị ji wee dụ anyị dugbuo onye ọnwụ. Onye siri ife anyị ji wee nọlụ anyị nọgbuo onye anwa. A sị m ọfọtiwo ndị ajọ mmadụ na-atụwa ndị ilo. Onye osisi fụrụ anyị na-atụ mfe, a sị m na ufere ya mapụ ya ọnụ. A sị m na anyị ga-ejere obodo na obodo. A sị m ihe ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya kwuoro anyị ome. Ise etu aga m aka ji ọfọ sikwu ya. A sị na ụbọchị tata bụ eke ya eketara anyị ihe ọma ma kefuru anyị ihe ọjọọ. Ọ ihe m gọrọ n'ọfọ. Ekwubigo m okwu na-agụkwazi ọfọ. Tata anyị na-arụ ọrụ na-ebreki kọsụ dị iche iche. Enwere ọtụtụ ndị mmadụ nọ na ihe agbụ dị iche iche. Agbụ mmụọ kere yana agbụ mmadụ kere. Isiokwu m nke ụbọchị taa bụ ọtụtụ agbụ, breaking of curse. Onye bụ isiokwu n'ụbọchị taa. Gịnị bụ curse ma ọ bụ okike agbụ? Ekwubie m okwu, viewers all over the world, na agbụ ọbụla ekere gị mana mmadụ mana mmụọ, ekwubie m okwu kwuo na ya bụ agbụ ekere gị nwa ngwere n'orugo ọtụtụ. Ekwubie m okwu si let there be curse breaking. Ị nọ na east, ị nọ na west, ị nọ na north, ị nọ na obodo anyị bụ Nigeria, ị nọ na mba ofesi. Ekwubie m okwu dịka onye nwere nnukwu ọgbụgbọ oku, dịka onye na-agba ụkọ. Ekwubie m okwu wee brekie mgbudi ọbụla. Curse breaking, ọ ihe m na-ekwubi okwu n'ụbọchị taa. Onye ọbụla na-anụ olu m nọ under the influence of my voice. Onye ọbụla kwerenụ, a sị m ka mgbudi niile, ọ nwoke kere ya ọ nwaanyị, ọ dibịa, ọ bụ ajọ mmadụ, ọ bụ any forces from the dark region. Ekwubie m okwu wee kwuo ka agbụ niile anwa ekele ka ha tọọ ka ị nwere onwe gị. As long as ị na-ekpebi, asị m ekwubie m okwu n'isi gị. Gị bụ onye na-akụ arịrị atụ arịrị, gị bụ onye na-akụ ọta, gị bụ onye nọ n'ihe mgbu maka agbụ ekere gị wụ mmadụ. Ọ bụ mmụọ okenye bụ
abụ ọ bụ mmadụ ekwubie m okwu dịka onye nwere ọkpụkpọ oku n'afa Chukwu okike nke pụrụ ime ihe niile si n'ụbọchị taa ka mgbudi ọbụla na agbụ ọbụla ekere gị ka ha niile tọọ n'aha Chukwu okike abịa ma kịta na ụbọchị taa n'oge anyị nọ n'ime egwu oge open doors, oge owuwe ihe ubi, oge ihe ọhụrụ ji eme in the entire creation. Mgbe ebe nọ n'oge a bụ the season, the nature ji renew. The Almighty Father, the creator of the whole universe, oge o ji pour out his blessings upon the entire creation. If you believe and key in into this season of renewal, ihe ọhụrụ ebido mebe na ndụ gị, mgbanwe ọhụrụ ebido, ndụ ọhụrụ ebido, na-etu aka nsikwu n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Ọ bụrụ na ịghọtara ya, gwagwo m unu mgbe mbụ si na ndị mmadụ na-arụ into challenges of life because out of their ignorance, dịka ihe m kwuru n'akwụkwọ John 4:6, my people perish because of ignorance. Enwere every season, enwere season for everything in creation. So ịmara oge season ihe ji eme, key into the third time so that he benefit from the natural forces that works in creation to further creation. This is the time. Oge owuwe ihe ubi, oge ihe ọhụrụ ji eme in creation, oge the Almighty Father ji pour his blessing for renewal. So if you key in into this time, kwenye na nkwubi okwu a na-ekwubi n'oge a, may you receive blessing, may favor locate you. Na-etu nsikwu ka ọ ga-esi wee n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Ise ije n'akwụkwọ agba ochie ya afọ ebe Chukwu okike nke pụrụ ime ihe niile kwuru na ya ga-eji ajọ omume nke ndị bụ nna neta ndị bụ ụmụ. Achọghị m ịma mgbudi nọ n'ime ugbu a. It could be what you have done or decision you took 5, 10, 15, 20 years and above ago. It could be abụmọnụ sitere na emetọrọ ihe ọdịnala dị na ngwurube nna gị. It could be na ngwurube nna gị ewu ngwuru ebe akwa furu ọbara mgbe gboo. O nwere ike ọ bụrụ ihe ndị gboo metalụ, maka na enwere ọbụla taa ka ajọ mmadụ dịbara. O nwere ngwuru nwere obi unfortunate wee nweta nna biri ndụ adịrọ mma ma ọ bie ndụ ekworo, ma ọ bụ ngwuru emewuru nwaanyị bịara ije ede nyanwa nwaanyị wee kpụrụ bewe arịrị mgbe ọ na-anwụ wee lee kọsụ. O nwere some family ihe eje nri, ọ bụrụ na ihe a na-arịa bụ arịrị na akwa nwa ọkpụbelụ, nwee ngwuru ị ga-eje, ọ bụrụ na ihe a na-arịa bụ arịrị na akwa nwaanyị bịara ije dị belụ. Agwara m ụnụ na mgbe ọbụla a na-ama ọgọdọ ma ọ bụ onye ịgba nkwụ nwaanyị n'ọdịnala Igbo, na mmụọ na o nwere mmụọ so nwaanyị bụ ije di na bebie. Onye agbatara mgbe gboo mgbe ndị mmadụ kwenyere n'ọdịnala. Ọ bụrụ na nwaanyị bịara ije di emegbuo ya wee bekuo akwa, example ọ bụrụ na o si ya bịa ije di n'obodo ebe nwere lese ogwugwu ụzọ olu, iwe mejọ nwaanyị a wee bagharị si ojugwu ụzọ olu ịnọkwa ewe mee ụdị akajede etu a na ngwuru ya bịara ije di kere ihe ya mere n'ọkwa iji ịfụnanya ka ya bịa. Akwa arịrị obelọ ga-abịa ọchị ọbọ na ya gwụgwụ. Aka ga adịkwa na imegide nwaanyị bịara ije di intentionally. Ịma na nwaanyị ya bịara ije di na-eji ịfụnanya. O nwere ike ọnwụ na nwanne gị ka ọ na-anụ, nwanne gị wee gbabiri wee nwụọ n'ike, and o doro gị anya na ọ bụrụ nwaanyị a gburu nwanne gị.
ka ị wee narị ya akụrụba nwanne gị kpatara ime ya akaje bo ya ebubo ụgha ka unu wee chụpụ ya ka ọ gbara aka na ka unu wee rie ihe nwanne unu na-ekpe maka ihe ịchọje ka ịta n'ishie imeji nwaanyị a si n'ibo ya obom obe arịrị kpọkwuo mmụọ sue ebe ije dị ọkụ ya na-ebute kọs. Ụfọdụ kọs bụkwa na mana ana m agwa ndị mmadụ ịbụrụkwa nwaanyị lụtakwa ụbọchị nkụzi gbasara alụmdi na nwunye na ya bụ mmanya anwa nna gị na-emelụ nwụọ nna gị na-agbanye nkwụ nna gị hata esicha nkwụ ọgbanye nke ọzọ na kọpụ wee kpọọ gị nwa m nwaanyị si m nwa m jee gosi ndị obodo na ụmụnne gị onye ahụ ese n'oge na ya ga-ebi mkpịsị ngụgị gatara ya ndị anwa ikwu na ibe anwa nọ mgbe ahụ ha bụ the ancestors the living witness na nkwekọrịta na onye dị etu a ga-anụ onye dị etu a mgbe anyị ṅụbiri mmanya anwa wee jee chọwa nwoke ahụ ya ọ ya abụghị na ya wee binye ya ọnwụọ enweghị ọgbụgba ndụ between the two families so ọ maka ndị na-awụ ebinye ha ejegafuo ihe ị na-eme onwe ka ị na-eme maka na ị na-achọ ime ka ọgbụ ka a ghara inwe ọgbụgba ndụ n'etiti that two family ị kwesịrị ka enwe ya ọgbụgba ndụ ka mmụọ dị be nna wee so uji ije dị ka ọ ga-abụ mmadụ na-eme gị na bebi ikwubi okwu ọbịa na mmezu ka aga. Nke ọzọ m na-ekwu maka ya ọsọ family nọ into course o nwere family na-egburu ọchụ mgbe gburugburu na-agba egbu ọchụ ụfọdụ agba ọsọ ọchụ ụfọdụ gbuo ọchụ mana dị ụtọ na mmadụ amarọ orimenụ blood is thicker than water. Ụfọdụ ụkwanụ ndị nwụrụ n'imere ọtọ n'ọdị iche iche ụfọdụ owu ndị dịdere nwanne fa ụfọdụ owu ndị mere nsọ ana dị iche iche o wee bute kọs ụfọdụ ụkwanụ ihe mmadụ metara onwe ya o wee gbaa onwe ya ụchụ ụfọdụ bụ nke mmụọ gbara mmadụ ụfọdụ ụkwanụ ụchụ mmadụ gbara mmadụ ibie ụchụ a na-agba ụchụ a bụ thick negative energy very thick negative energy ịghọtara ya mana ọ bụrụ na ị bịalụ ghọta onwe gị nke ọma ọ bụrụ na ị bịalụ ghọta onwe gị nke ọma avoid thick negative energy. In fact ụfọdụ ndị mmadụ na-ata afụfụ na-akụ arị na-akụ ọtata bụ aịda n'ife ha metara onwe ha in one way or the other ma ọ bụkwa nke ị metara onwe ụchụ mmụọ gbara gị maka ihe ihe ị metara ma ọ bụ nke ị kotara n'onwe gị n'anya saa mana mgbe ihe mgbu ya ebido o nwere ike ịma amazi ihe mere gị ghọtara ya na this season of renewal outpouring of the blessings in creation oge owuwe ihe ubi oge ihe ọfụrụ ji eme in creation achọrọ m iji this season wee kwubiere okwu n'isi imirikiti ndị mmadụ maka na Ugochi tubelu na temple wee ebe nwere onwe ebe mbuni enu ebe ịsa ụchụ ebe ịpụta ihe wee nye imirikiti ndị mmadụ onye abatara eji wee onye bụ temple imirikiti ihe na-eme na ya bụ temple ana m emie na ntụziaka ndị kpọrọ m ọrụ andị na mma na-enwere imirikiti ndị mmadụ ndị eji maka ha wee na-enye m ya bụ direction o nwere ndị eji maka ha wee gwa m ka njebe n'ihu ọrụ m ndị ọ bụ na ọmụnwa ya ekwubiri ha okwu ka chi dị mma wee dị n'ụzọ ha agwara m na oge na-elu oge ọ ga-abụ ndị mmadụ ga na-abịa n'ebe nchụaja edoro nsọ na Ugochi tubelu na temple bịa na ayọ ayịyọ bịa na-achụ aja ndị dị etu a na-achụrụ ha aja nsuru ọkụ na-achụrụ ha aja dị iche iche maka mbuli elu imepe ụzọ ya na aja ekele na favor anyị abanyebego na ya bụ oge ọ bụrụ na alụsịa
the new living house of Eze-Ana Ugochi to Odinana temple. Beside ebe anyị ga-alụ obi ndị ichie, enwere ebe ana ebe nsọ, ebe ndị mmadụ ga-anọ bịa kwubie okwu. Ọ bụgoro na ifuru Eze-Ana Ugochi tubelu just zọọ ụkwụ na Holy Land anwa, ka ihe bụ mkpa gị kọcha mkpa gị naba, ya request will be granted. Ndị kpọrọ m oku agwụgo m etu ihe niile a ga-esi wee mee n'oge na ya etufughị mgbe. My mission is to help people live better life. Ọkpọ okwu nwere maka ịda agọzi ndị mmadụ ka ndị mmadụ kwụsị ịkụ ọta, maka ịkụ ọta ndị mmadụ so n'ihe nji wee sị onye nwe anyị na-emziga m. So n'ihe na-ekwu n'oge a wee ruo from tata wee ruo 19th na 18th Eze-Ana Ugochi tubelu ga-eri ji na Ugochi tubelu na temple. Oge anyị ga-eji wee chụọ aja imepe ọnụ ụzọ. Oge anyị ga-eji wee chụọ aja imepe ọnụ ụzọ maka ihe ọhụrụ. Ndị niile nọ under course, anyị ga-alụ ọrụ ibreak ya bụ course. Is it personal course? Is it ancestral course? Is it family course? Anyị ga-alụ ọrụ wee break ya mgbudi niile dị etu a. All the negative energy around you will be expelled. Anyị ga-achụ aja bido taa. Anyị achụbagoro aja na temple from last 3 days. Anyị na-achụ aja kwa ụbọchị ọbụla ngosi ọfụ na temple n'ụtụtụ. A na-achụ aja nsuru ọkụ n'oge a maka na a time of great things happening in creation. Ị nwekwara ike isonyekwa na ya bụ aja a na-achụ ebidoro 3 days ago. A ga-achụgidie wee luo na oge owuwe ihe ubi gasịa. Na ya bụ aja, o nwere ndị chọrọ ka a chụọrọ ha aja nke aka mkpa, nke a na-achụrụ ha nwa n'onwe ha. Anyị ga-akwado ihe aja chụọrọ ha aja n'onwe ha maka mkpa ha, maka ibutu mgbudi niile, breaking of course, yana aja ihe mme for open doors. Anyị ga-achụrụ ndị na-eto aja aka mkpa. Ụfọdụ ga-edecide na ha ga-achụrụ ha aja nke eji ọkụkọ achụ. Ụfọdụ ga-edecide na ha ga-achụrụ ha nke a ga-eji ebulu wee chụ. Achụchara ha aja, achụgbuo onye bụ ọkụkọ ma ọ gbuo onye bụ ebulu wee mesara aka. Nwe ndị a ga-achụrụ ụdị aja dị etu a. Nwe ndị nke awụsọ ọkụkọ ka a ga-eji wee chụrụ ha achụcha anya bụ aja, rụchara ha ọrụ mmụọ for course breaking, achụ onye bụ aja, emechi emesara aka. Nwe ndị bụ nke a ga-achụ n'igwe dịka nsi wee kwu na 2 things ka anyị ga na-eme: breaking of curses. Yes, breaking of curses. Yes, breaking of curses. Echefukwara na agbụrụ m na anyị na-akpụ alụ. So ndị mụ na ha so chọrọ ka anyị tinye ya na in a greater dimension, nke bụ na anyị ga na-ekwubisiri ndị mmadụ okwu to break those curses. As long as na onye ahụ kwenyere n'ike onye pụrụ ime ihe niile bụ Chukwu okike nke kere elu ka na the unmovable mover, ike niile si n'aka ya wee na-abịa. Anyị ga-ekwubi okwu break those curses n'aha ya, ka a kwụsị ịtụ ọta, kwụsị ibe arịrị. Anyị ga-eme. O nwere ndị ga-achọ ka a chụziere ha aja nke igwe. Aja a ga-achụ n'igwe, etu a ga-esi chụ ya bụ, o nwere ndị bụ na ha enwere ego igotawu isonye na aja a nke a ga-achụ aja aka mkpa. Agwa gị na aja aka mkpa aja ụzọ na-abụ na o nwere ndị bụ achụchara ha aja ebuziere ụmụ mmụọ ọkụkọ. Then nwere ndị ga-agba achụchara ha aja egboro ụmụ mmụọ ebu eji emesara aka. O nwere ndị aka ha nwere ike ma aja aka ha erura na ọkụkọ ma ọ bụ nke ebu.
mana o nwere ndị chọrọ ka ha soketa okere ya bụ aja na ya bụ ọrụ mmụọ of course breaking. Ya bụ aja aja atagetere the theme of the aja for open doors ka ihe ọhụrụ wee batawa n'oge ihe ọhụrụ ka anyị nọ. Ị nwere ike iso na nke a ga-achụ in group in mass. Nke a wee tụ anyị ga-esi mee na anyị ga-akwado ihe aja niile, akwadocha ihe aja niile, anyị na-ekwubi okwu na-agba onye ọbụla afa ndị niile afa ha dị na ya, akpọgodo afa ha kpọgodo afa ha, kpọcha ala a wee gwazie the forces of nature site n'aha Chukwu okike abịa ma nọọ n'isi aha ndị a niile akpọrọ aha ka anyị na-achụ aja na-achụkọta ya ọnụ ka mgbidi niile dị n'ụzọ ha ka ọ tọọ, ka ihe ọhụụ mewe na ndụ ha, ka ụzọ ha pụta ihe, ka for opening doors. Achụ aja n'aha mmadụ niile. Anyị ga-edetu aha mmadụ niile anwa wee tinyere ya bụ ihe aja wee chụọ ya bụ aja. Nke bụ eziokwu na ndị niile ga-esonye na aja ga-afụ ihe dị iche. Etu a ka anyị ga-esochi ya. So ọ bụrụ na ego enwewuru ego ịfatiki na nke aja ọkụkọ maọbụ nke ebu, ị nwere ike isendịrị meseji na ịchọrọ iso na nke a ga-achụ n'igwe. Then ị nwekwara ike isonye na ya site na contribute any token of your choice. Maka na achụcha anya bụ aja a ga-enwe ihe oriri na ọṅụṅụ dị iche iche ndị ga-abịa ya sonye na ya bụ mmemme a ga-eme na 18th anyị na-awa ji n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile ya eji wee megharịa ọnụ wee nwa aṅụrị. Ekwubie m okwu sị na ndị niile ga-esonye n'ụbọchị ahụ oke ọfọ ya apụta, na ndị niile ga-eso n'ụbọchị ahụ wee keta oke wee sonye na mmemme a nke ụzọ mmepe nke egbuji mgbidi niile na kọsụ niile nọ n'ụzọ, na site n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile na ha ga-enwe nnwere onwe na-etu a nsikwu ya ka ọ ga-esi wee na-ekwuchara m tie ọfọ n'ala ise. Abụ m onye nke gị Eze-Ana Ugochi tubelu oraifite. N'aha ndị niile Chukwu okike onye nke kpọrọ m ọlụ, ana m ekwubi okwu na ihe ọma ga-emere ụnụ na-enene ego anụ olu m. Inwe ajụjụ na ihe a nkụziri nkọwara taa gbasara course breaking ya na aja a na-achụ imepe ụzọ n'oge anyị nọ n'ime ya, oge owuwe ihe ubi, send elu meseji 08057837672. Daalụnụ. Igbo makanụ, a sịrị na anyị ga-ejere obodo nara obodo na onye chụwara anyị ga-ada. Ekwubikwa m okwu n'isi ndị niile na-agba mbọ mana ụzọ ha gbochiri agbochi maka ihe abụmọnụ. A sị na ihe ọma ga-emebe na new things will start happening, na ndị arụrụ ụlọ na ha ga-akpata ego ha ga-ejele ụlọ, na ndị akụ karịrị mkpa ka nna ya Olisa n'isi ụlọ niile, ndị agbabere ụgbọala dị mma na ha ga-enwe ụgbọala dị mma, ndị atụrụ ịga mmụọ na ịga mmadụ, asị m let those yoke ka ịga niile dị etu a ka ọ tọọ ka ị nwere onwe gị n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile ise. Ya gazie.